Ọfụlụ bụ nwoke dị m mma n'ọfịs. In fact, m ga-asị kene nọ my boss. Ọfụ m nnọọ like ya ma bido chụba m. Ịghọtagonu, chụkata m ngwa akwala mụ na ya na-agba wee kwụba. Ndị ọfịs makwalụ. Mana mgbe m jụrụ ya ma ọ na ọ da anụ nwaanyị, ọ sị na ọ na-anụ nwaanyị, mana ya na nwunye ebirozi na fa na-ese okwu. Ịghọta kịta. Ọ sị m nna ọkwa na ya fa na-akwụ. Ya gwesị ya na ya dọrọ sure na gị na nwunye gị agbasago actually. Maka na gị na ya na-abọkabi. O wee sị ya mba na ya na-alalụzi na nke enyi ya nwoke na ya na-achụ ụlọ ya chọta ụlọ ka ya move on. Ọ sị m ọkwa na ya this guy wee chọba ụlọ chọta. Mana ebe ọ chọtara ụlọ bịa dị very far from office ha ọkwa ịghọtago. So ịgbago olu ka fa na-akwụ na onwego some people maalụ nwunye mgbe ọ na-abịa n'ọfịs. Fa ncha niile bido welu ha kọba asịrị. Ya gafee a na-asụ ya imi na-amụ ya ọnụ na-agwa ya okwu ịgbagolu. Ọ sị m so the boss dozie very uncomfortable maka ife na-eme, so wee decide ya ka a resign ya chọọ ọrụ ebe ọzọ maka mkpali na-abịazi n'etiti fao. Ọ sị m na ebe afọ ka nọ wee mara na the guy love ya. The guy wee resign ya jee chọọ ọrụ ebe ọzọ, nweta ọrụ ebe ọzọ, lụba ọrụ, biziele ebe ọ chọtara ụlọ. Chetakwa na ọ gwara ya na ya na nwunye ya agbasago. So ya wee continuezie fa na-abọ na-akwụ, o wee jee wee mee egi ya. Ọ sị m ka o mezili egi afọ, nwunye ya wee nụ wee bịa n'ọfịs wee bịa wee kpọọ ya taa wee jibe ha dọkasịala ya akwa kpalịsịa anya ịmago onu wee mesịa wee na. Ka ọ na-azala ndị mmadụ wee bido gwaba nyanwa sobezie nye wee sị na fa chekwe na ka bọs muvulu na fa agbasago na fa mara na fa ka na-aga n'iru. Ndị mmadụ bido letaligolie gwabakwu ya okwu na-akpụ ya sị na achọ nwere ifefe ada akpụ ya. Mana nyanwa ya chọlụ di o, ya chọlụ di, and na the man love ya so much na-emeri efe ọbụla ya chọrọ. Ya chọrọ ịhapụ the man. Akwa ịghọtago. Ọ sị m ọkwa na ya ebe afọ ka this woman nọzi wee na village wee chekọrọ ndị be kedu afịa ndị be die. Maka na die bụ sọsọ ego ka ọ kpọ ndị friends abịa mee na ya mụrụkwu di na ndị befe soro na ya. Ọkwa ịghọtago na ọ sị bụ ọkwa na ya after ka ọ gwasịala ndị befe according to nyanwa ịmago ndị befe bido na-akpọ die na phone, die na skip pick their call. Ifefe anọzikwa bụ na court aserve ha akwụkwọ na the ladies na ya chọrọzi ka ịgwa anyị eziokwu na adọkwa happy o. Mana di bịazi ọ dọrọzi happy. O wee jebe court wee lụọ wekwudekwusie wee sị na ọ ga na-akwụ ya 150k na ụmụaka na-ata afụ every month. Ọ sị to her greatest surprise di daa na anayọba biko si enye nwere ego na ya ma nkwụ nwunye kwụsị anya wee likwe nni take care of nyanwa. Ọ sị di wee gwaba ndị jọji wee sị anyị chọrọ ịnụ nwaanyị na-aba mana ịma nkwụ 150k na ị ga na-akwụ ya o. O wee sị ka ya na nwunye ga setụrụ ya. Nwunye sị na ya dị settle na 150 nwa ka ya ma adịna ọ ga na-eweta na court nye n'aka. Asị ha na-aba ka ha jeche enye eche ka di ekwubezi si na ndị befe amụrọ nkenwa wee rapụ ha wee naba. Ọ sị m nne di ya akwụkwala ọtọ gbanwee, ọ natazi ọdọ enyi ya eru ya sisie nri ọsị na ọma nli jiri aka anọdụ onwe jiri aka alị na anụ okilike ịmakolu. Ọ sị m nne n'ihe achakwala ya ba n'eziokwu na di ekwuo 150 every month na ọ ga-ewepụbu ihe na-arụ, mana ya na-alụ ọlụ yanwa na-alụ ọlụ ya na-eji njekwa ya na-asị ya na-alụ ọlụ yanwa na-alụ ọlụ still nwoke adọrọ happy. Nwaanyị sị na ịchọrọzi na unu esego na enwere ike ịghọta until ndị be ha wee bịa wee kwaba nyanwa na-akwụ ya na-agba nkịtị na enwere ike ikwu okwu because na ya maalụ ka o si wee ga. Ha kwasị anya ha ncha niile gwesoro wee jee ebe nke nwaanyị kpụrụ di ya akpụrụ wee jebe wee lụọ wee yọba biko this lady si na ya anụsigo na 150 nwa ka akwụna ya. Ewelụ na court wee gbasa afa. Ọ sị bụ nne di ya anatakwa ụlọ ọtọ chenjie ịbọngị na ọdọ elizi nne ya si na ọdọ elizi kwapọsị obidokwa ịkwụ ya iyi o. A na-ekwu na obido ịkwụ ya iyi obidokwa ịmawa eleọla o. From ịma eleọla this man ebidokwa ịkụ ya ife o. Ọ sị m ka a na-akọla anyị ha na ya mara ma ọnụ ọkụ ka ya banyekọ na marriage na di epụzi anọ da abata o.
fada abonye bụ onyinyo si na ọnya mere ya ji wee divorce nwunye ke ka o si bụrụ nya nwa mere o ji wee divorce nwunye na ọ si ala ya sisi a na nwunye ya gbasago jili maka akwa ite ọlịa chọta ụlọ kwapụ fana abụọ wee kwakpuo keke a si wee malụ na ọ divorce nwunye ọ bụgodo na ya ma na ọ divorce nwunye na nwoke Igbo ka ọ bụ na ọ dị entitled to many wife ya ji wee kwalụ afọ ịghọtago mana kịta na ọ na-eblemzi ya si na ọnya nwa mee ya ji wee gbasaa marriage wee bido ntinye ife bido ime ajọ ife niile ịghọtago ya wee sị ka amala ife ndị mmadụ rụrụ ma ọnya hapụ this man pụọ na this marriage mana ife a chọrọ ịma na mbụ ihe anụnwa mee na fault ya na maka na onye ọbụla na-atị ụta na-akwụ ya even na ebe a na-alụ ọrụ na ya resign kwugo sef chọba ọlụ ebe ọzọ maka gịnị etu ndị mmadụ si akwụ ya iyi na-agbụ ya okwu si na ọ bata tise family na o nwere onye chọọ ịnụ ha own part ya taa kịta n'ife a chọrọ ịma bụ ihe anụnwa mee na kịta ọ fault ya ọ na ọ bụrụ this man ji aka agbasa marriage wee nọba nyanwa o nwere ife a mere ọ na ọ bụrụ right ya nyafu nwoke n'ugo nwaanyị bụ onye Igbo chọrọ ịnụ di nwaanyị ọzọ ọ na ọ bụrụ right ya isi yes a sị bụ ka nkọsịa ife a ka o si ada ka unu wee ghọta ka o si wee da wee ya atago na because mmadụ na-agwa gị ihe na-ekele m right ihe aka ya konye ito si ekele m kwa that right maka na ụlọ the story now na ọ na-ekele m na ọ bụrụ nyanwa ọ bụrụ fault ya maka na ọdịman bịakwutelie ama m na-aghọta yes eziokwu ọdịman bịakwutelie makwalụ na ọ na-anụ nwaanyị ma na ọ mụtara ụmụ na-atọ mara na ya na nwunye ka nọ wee jekwulie si na ya ga-anụ ya to the point of ije mee ego n'isi fada abọketesila oke njọ ma ịjụọ m yes number one ịgbalụ na nwoke nụnwa anụgo nwaanyị mụta ụmụaka ọ bụ na ụdị ife afọ daa na ngada gị you look for the wife jụọ ya si ya gị na nwoke unu akabi ka ọnụ na-ebirozi ma ọ bụkwala m ife m ga-eme ma ọ bụ na m love kasị that man unless money decide to go willingly to go into poly, which I find out that this is what you want. Get the fun again. Unless is a kwabona nwunye nke izizi tọkarịrị ngewa. Sorry, ma ọ na ịkpọrọ esi ndị na nwunye nke izizi ka esi ndị. Ma ọ na ka ibuvuzi o wee fụbaziara another thing. I don't understand though. I want to be ịghọta because na ọ bụrụ na nwoke chi nọ nwaanyị na-abụ and you want to keep the first wife, you have to discuss it with her before you go on. Ị na-eche na nwaanyị ụmụ nwaanyị nwere ọnụ okwu na your right ịnụ nwaanyị na-abụ, that is your own business. Maka na adult ọbụla nwere right isi yes or no. This woman now prefer 150k every month, which in way ide enye every month. We couple 100 ka ị na-enye owe na manage gị na ụmụaka, more 70, more 50. About me fe ya na ndị mmadụ ga-emesi ife, do happy about it. Mgbe kama bịala, they will come back and complain. I'm sorry no mụ ka iwetala this very case, but I will tell you the truth. Mgbe ị na-aba na poli, what do you expect? Etu a ka o si atọ na ahụ. Enjoy it. God did all but yourself.